Igbo ndị ọma, anyị awekwala ọzọ taa n'ofe ndị Igbo. Obi Igbo, anyị abịala ọzọ. Isi aka nke a bụ Nwa Ebule akọ. Ị chọrọ ịma maka Nwa Ebule akọ? Nkwa ka anyị gaa n'iru. Akọ nke a mere n'ala ụmụ anụmanụ. N'oge a, anụmanụ niile bi n'oké ọhịa a na-akpọ egbelu. Ọtụtụ anụmanụ dịka ọsa, uze, oke, ngwere, ele, mgbada, enyi mmiri, atani anya akpụ, ofu, ewi, ọzọdimgba, enwe na anụmanụ dị iche iche nọ n'ọhịa na-akpọ egbelu. Ewu, atụrụ, ịnyịnya ibu na mbe maọbụ mbekwu sokwa ha biri n'ebe ahụ. Anụmanụ ndị ọzọ bụ agwọ dị iche iche dịka eke, ajụala na nchụakwụ. Nnụnụ dị iche iche sokwa ha biri n'egbelu. Ụfọdụ nnụnụ ndị a bụ egbe, ugo, udene, nza, ọbụ, ugolọma, okwori na ndị ọzọ. Otu ụbọchị, anụmanụ niile bi n'egbelu kpebiri na ọ ga-adị mma ka ha họpụta onye ga-abụ eze ha. Mbe wee tụọ alo sị na o kwesịrị ka ha kpebie usoro ha ga-eso họpụta eze. Ya ekwu okwu sị n'uche nke ya na ha ga-enwe ekereke mgba ebe onye ọbụla chọrọ ịbụ eze ga-apụta gbaa mgba. Site n'ekereke mgba nke a, ha ga-achọpụta onye bụ dimgba nke ga-emeri ndị ọzọ niile. Anụmanụ ọbụla meriri ndị ọzọ niile ka ha ga-eme eze ha. Ha niile wee nabata atụmatụ nke a. Mgbe oge ruru, ha gbakọọ na mbara egwuregwu malite ekereke mgba. Anụmanụ ọbụla chọrọ ịbụ eze pụtara, ya na ibe ya gbaa mgba. Otu a ka emere ruo na emeriri anụmanụ ndị ọzọ niile ewezụga naanị ọdụm na agụ. Ha ekpebie na ha ga-akwụsị, zuo ike otu izu, kwadokwa nke ọma maka ekereke mgba ikpeazụ nke ga-ekpebi onye ga-abụ eze ha n'etiti agụ na ọdụm. Mgbe otu izu gafere, anụmanụ niile gbakọrọ. Agụ na ọdụm pụtakwara wee malite ịgba mgba. Agụ na ọdụm amịpụtacha mbọ aka na mbọ ụkwụ ha. Onye bịa, ọ magoro ibe ya, chọọ otu ọ ga-eji butuo ya ka azụ ya ruo ala. Onye nke ọzọ ga-agbalị hụ na ebutụghị ya, nọrọkwa na ya gbaa mbọ ibute ibe ya. Onye bịa, ya ehuru ala ka ọ maburu ibe ya n'ukwu, ma onye nke ọzọ ga-egbochi ya. Ha megidere otu a, ya dịka ha ga-agba ibe mbra, nke bụ na ọ dịghị onye nwere ike imeri ibe ya. Ma n'otu ntabi anya, mgbe ọ ka dị ka ike ọgwụla ha abụọ, ọdụm ji otu aka jide agụ n'olu, were aka nke ọzọ jide ya n'ukwu. Tupu onye ọbụla mara ihe na-eme, ọdụm buliri agụ elu tụọ ya n'ala, azụ ya eruo ala. Mgbe nke a mere, ụmụ anụmanụ niile wee malite ikwu ukwe sị, onye ga-abụ eze? Ọdụm, ọdụm na-egbu agụ. Ọdụm, onye bụ dike? Ọdụm, ọdụm na-egbu agụ. Ọdụm, onye bụ dimkpa? Ọdụm, ọdụm na-egbu agụ. Ọdụm, onye dị ebube? Ọdụm, ọdụm na-egbu agụ. Ọdụm, ọdụm ga-abụ eze. Ọdụm. Otu a ka ọdụm si merie agụ wee bụrụ eze ụmụ anụmanụ niile. Ọdụm wee malite na-achị anụmanụ niile bi n'egbelu. Okwu ọbụla o kwuru wee bụrụ iwu n'egbelu. Ihe ọbụla ọ chọrọ ime bụ ihe ọ ga-eme. Ọdụm abụrụ onye na-eme ihe ọbụla masịrị ya. Ma n'oge a, ndị mmadụ na-achụ nta ebe ọ dị ukwuu. Ndị dinta na-eji egbe na mma na nkịta ha baa n'egbelu, gbagbuo ụmụ anụmanụ ha ga-eji mee nri. N'ụzọ dị otu a, ha na-egbu ọtụtụ ụmụ anụmanụ kwa ụbọchị. Ihe nke a wee mụta ụmụ anụmanụ nke ukwuu. Ha ekwu okwu sị, ọ bụghị naanị na ndị mmadụ na-adị egbu ha mgbe ha bịara ịchụ nta,
kama agụ na ọdụm na-esokwa na-egbu ụmụ anụmanụ ndị ọzọ ha ji eme nri. Ihe ọzọ abụrụ na ha mara na ha enweghị ike igbochi ndị mmadụ ịchụ nta, nke mere ha ji kwuo sị ma ahụghị nke emere emenu nke ahụrụ. N'ihi ya, ha ekpebie na ha ga-ama iwu ga-eme ka ụmụ anụmanụ kwụsị igbu anụmanụ ibe ha. Ma o nwere otu ihe ọdachi ha ga-ebu ụzọ gafee tupu atụmatụ nke a aghọọ iwu. Agụ na ọdụm anaghị ata achara, ha adịghịkwa atakwa ahịhịa ndụ ọbụla, ha adịghị ejikwa mkpụrụ osisi ọbụla eme nri. Kama nri ha bụ sọọsọ anụ ahụ anụmanụ ibe ha ndị ha na-egbu mgbe ọbụla agụụ gụrụ ha. Ha na-eche echiche sị olee otu ha ga-eji mee ka agụ na ọdụm nakwere n'atụmatụ iwu nke a. Ma n'agbanyeghị na iwu ọhụụ nke a ga-emegide ya na ọdụm n'otu aka ahụ, agụ nabatara iwu nke a. Uche ya bụ na ya ga-esite n'iwu nke a chụpụ ọdụm n'ọnọdụ eze nọchikwa ya. N'ihi ya, agụ gbara ụmụ anụmanụ ume si ha gaa n'ihu. Mkpebi agụ bụ nke a, na ya ga-eji ụzọ aghụghọ ghọgbuo ụmụ anụmanụ ya ga-eji eme nri. Aghụghọ nke a bụrụ na agụ ga-ejekwuru anụmanụ ọbụla ọ chọrọ iji eme nri, si ya kponye ya otu nwa ya ka o mere ya ọkpa nwa, nke bụ onye na-elekọtara ya nwa nta amụrụ ọhụrụ. Ọ bụrụ na ya ekwere kponye ya nwa ya, agụ ga-egbu nwa anụmanụ ahụ n'ụzọ na-adịghị onye ga-amata na ọ bụ agụ gburu ya. Otu a ka agụ kwadoro iji na-enweta nri ma ọ bụrụ na iwu ọhụụ nke a aghọọ iwu obodo. Ya na-echekwa n'obi ya sị na ọ dịghị mgbe ọbụla ọdụm ga-anabata iwu nke a. Ya sị na ọ bụrụ na eze ha nke bụ ọdụm ajụ ịnabata iwu nke a, na ya na ụmụ anụmanụ ndị ọzọ niile ga-ejikọ aka chụpụ ọdụm n'ọnọdụ eze, nke ga-enye ya ohere ịnọchi ya dịka eze. Mgbe ụmụ anụmanụ buru atụmatụ iwu ọhụụ nke a jekwuru eze ha, ha kọwara ya ihe kpatara ha ji chọọ itinye ya bụ iwu. Ha gwara ya na ọ bụrụ na ha etinyeghị iwu nke a, na ha niile ga-anwụ n'oge na-adịghị anya. Ha kọwara na ndị mmadụ na-egbu ha mgbe ha bịara ịchụ nta. Ha mekwara ka eze ghọta na ya onwe ya bụ eze tinyekwara agụ na-egbugbe ha mgbe ọbụla ha chọrọ iri nri. Ha gwara eze si na ọ na-adị mma ka ejiri ehihie chọwa ewu ojii. Ọ bụ ihe nke a ka ha ji chọọ ka etinye iwu ga-egbochi anụmanụ ọbụla igbu ibe ya. Mgbe ọdụm nụrụ okwu ndị a, iwe were ya nke ukwuu. Ya jụọ ha ajụjụ sị, kedu ka unu si chee na mụ bụ eze ga-etinye iwu ga-egbochi m iri nri n'ụzọ m chọrọ? Ya jụọkwa ha ajụjụ sị, olee ihe unu chọrọ ka m rie? Unu chọrọ ka m soro na-ata achara na mkpara akwụkwọ? N'ikpeazụ, ya gwa ụmụ anụmanụ na ihe nke a ha na-achọ bụ ihe na-ekweghị omume. Ya ekwuokwa sị na ihe ya ghọtara bụ na ha chọrọ ichekwa ndụ ha site n'ime ka agụụ gbuo ya. N'ihi ya, ọdụm kwuru na ya agaghị adị ndụ kwere ka atụmatụ nke a ghọọ iwu. Mgbe o kwusịrị nke a, oke ọgbaghara dara n'etiti ụmụ anụmanụ. Agụ wee welie olu jụọ ajụjụ sị, otu onye ọ na-anya ọha? Ha niile were otu olu zaa, olo. Ya gaa n'ihu sị, ọ bụrụ na agbara amalite ime ihe na-ekwesịghị ekwesị, akọrọ ya osisi ejiri pịpụta ya. Anyị mere ọdụm eze, anyị nwekwara ike iwepụ ya n'ọnọdụ eze. Ozugbo ahụ, anụmanụ niile amalite ikwu ukwe nke ya. Onye ga-abụ eze? Agụ enyi ọha ga-abụ eze. Eze. Onye ga-abụ eze? Agụ enyi ọha ga-abụ eze. Eze. Onye bụ dike? Agụ enyi ọha bụ dike. Eze. Onye bụ dimkpa? Agụ enyi ọha bụ dimkpa. Eze. Onye nwe ebube? Agụ enyi ọha nwe ebube. Eze. Otu a ka anụmanụ niile ji chịkọta aka chụpụ ọdụm n'ọnọdụ eze, werekwa agụ dochie ya. O teghị aka, agụ chekwuru mgbada, rịọ ya arịrịọ ka
kụkpunye ya otu nwa ya ka ọ bụrụ ya ọkpa nwa ya. Mgbada zara ya sị, ezigbo eze anyị, ọ dịghị ihe ọma m na-agaghị emere gị. Nwa m ga-abịa na be gị n'ụtụtụ bido inyere gị aka. Okwu nke a tọrọ agụ ụtọ. Ya ekelecha mgbada nke ọma, binie naghachi na be ya. Mgbe nwa mgbada bịaruru na be agụ, ha nabatara ya nke ọma. Agụ kọwara ya na ya na nwa ya ga na-edina n'otu akwa ndina mgbe ha ga-alakpu n'abalị. Sikwa ya na ebe nwa agụ ka obere nwa, na ọ ga na-edina n'ime akwa ndina, ma nwa mgbada ga na-edina na mpụta. Agụ mere nke a n'ihi na ọ chọrọ ịbịa n'abalị mgbe ọchịchịrị dị, dọgbuo nwa mgbada were ya mee nri. N'ezie, nke a bụ ihe mere. N'oge abalị, mgbe ha lakpuru, agụ bịara n'ebe ụmụntakịrị ndị a na-arahụ ụra, dọgbuo nwa mgbada, buru ya pụọ. Mgbe chi bọrọ, agụ ziri ozi zigara mgbada si ya na nwa ya na-alaghachi n'ụlọ mgbada iwere ụfọdụ ihe o chefuru. Rịọkwa mgbada arịrịọ ka o mee ngwa sikachi nwa ya ka ọ bịa nọnyere ha. Ma okwu ndị a niile bụ okwu asị. Nwa mgbada eruteghị ụlọ mgbada ọzọ. Ọ dịghịkwa anụmanụ hụrụ ya anya ọzọ. Agụ na onwe ya nọ na-eme omume dịka onye ihe nke a mere nwa mgbada na-ewute. N'ihi ya, ọ dịghị onye maara ụzọ nwa mgbada si fuo ma ọ bụ nwụọ. Akụkọ ihe banyere nwa mgbada ka o si nwụọ n'ụzọ mgbagwoju anya wee gazuru n'egbelu niile. Oge izu ole na ole gafere, agụ jekwuru atụrụ rịọ ya ka ọ kpọnye ya otu nwa ya dịka ọkpa nwa. Ma n'ihi akụkọ banyere ihe mere nwa mgbada, arịrịọ nke a wutere atụrụ nke ukwuu. Atụrụ tụrụ egwu sị na ihe mere nwa mgbada nwere ike imekwa nwa ya ọbụla ya kpọnyere agụ. Ma atụrụ achọghị ka agụ mara ihe ọ na-eche n'obi ya. Ya zaa agụ sị ya laa, na ya ga-ezitere ya onye ọkpa nwa n'ụtụtụ echi ya. Mgbe agụ lara, atụrụ kpọrọ ụmụ ya ise o nwere, malite ịjụ ha ajụjụ ọnụ n'otu n'otu. Nke a ka o mere ka ọ mata nwa ya nke kwesịrị ije na be agụ. Ọ malitere na nwa ya nke mbụ, jụọ ya ajụjụ sị, ugboro ole ka ihe ga-eme gị tupu gị eji ya mụta ihe? Nwa ya nke mbụ zara sị, ihe ọbụla mere m ruo ugboro 4, m ga-amụta ihe na ya tupu ya emee m nke 5. Atụrụ asị ya gawa. Ya jụọ nwa ya nke abụọ otu ajụjụ ahụ sị, ihe ọ ga-eme gị ugboro ole tupu gị eji ya mụta ihe? Nwa nke abụọ zara sị, mgbe ihe ọbụla mere m meruo m ugboro 3, m ga-eji ya mụta ihe tupu ugboro nke 4. Atụrụ sịkwara ya gawa. Otu a ka ọ jụrụ ụmụ ya niile ajụjụ ruo na nwa ya nke ikpeazụ aha ya bụ Ebule. Atụrụ jụrụ Ebule ajụjụ sị, ihe ọ ga-eme gị ruo ugboro ole tupu ga-esi na ya mụta ihe? Nwa Ebule zara ya sị, mgbe ọ na-eme ndị ọzọ ka m ga-amụta ihe, ma ọ bụrụ na o mebeghị ndị ọzọ, otu mgbe ahụ ọ na-eme m ka m ga-amụta ihe. Atụrụ wee sị, nwa m, ọ bụ gị ga-eji ọkpa nwa na be agụ. N'ụtụtụ, atụrụ zipụrụ Ebule ka o jee na be agụ. Mgbe Ebule rutere na be agụ, ha nabatara ya nke ọma. Ha kọwakwara ya na ya na nwa agụ ga na-edina n'otu akwa ndina ma ha lakpuo. Ha mere ka Ebule mata na nwa agụ ga na-edina n'ime akwa ndina, ebe Ebule ga na-edina na mpụta. N'abalị, oge ha kwadoro ịlakpu, agụ hụrụ na nwa atụrụ dinara na mpụta akpa ndina, ebe nwa nke ya dinara n'ime ya. Mgbe ọ hụrụ nke a, afọ juru ya. O wee sị ha ka chi foo, wee hapụ ha. Ngwa ngwa agụ hapụrụ ha, Ebule gbanwere ọnọdụ ha n'akwa ndina. Ya ekuru nwa agụ dobe ya na mpụta, ma ya onwe ya arịba n'ime akwa ndina. O teghị anya, agụ lọghachiri n'ime ụlọ ebe ụmụntakịrị abụọ ndị a na-edina. Ya eme ngwa ngwa dogbuo nwatakịrị nke dinara na mpụta, chee na ọ bụ nwa atụrụ. N'ihi na ọchịchịrị gbara, ọ mataghị na ọ bụ nwa ya ka o gburu. Ozugbo nke a na-eme, Ebule biliri gbapụ ọsọ gbalaa tupu agụ amata na ọ bụ nwa nke ya ka ọ dọgburu.
Otu a ka Ebule Akọ ji mee ka agụ daba n'olulu o gwuru chere ụmụ anụmanụ ndị ọzọ niile. N'akụkọ anyị nke a, ị ga-aghọta na oke ọchịchọ adịghị mma. Anyị ga-aghọtakwa na ọ bụghị onye ọbụla nwere ebumnuche ọma ebe anyị nọ. Uche wakpa onye ọbụla anya nke ya. Ebe a ka akụkọ anyị nke a kwụsịrị. Biko, like ya, subscribe, comment ya, ma nyere anyị aka sịsa ihe onyonyo a ka ndị ọzọ soro gị lekwa ya.